Obi bụ ekenekwa m ụnụ Igbo ndị mana ege anyị ntị ekenekwa m ụnụ biko na vidio anụ na afọ n'akụkụ ebe ya wee clear view, a clear picture of when the righteous is in power, the people rejoice. Ya bụ a clear view. There is no way to define it. Also kwa gị mee ihe ọ bụla iso izima because one great man once told me, awesome, 1 + 1 is 2, sorry. But 1 + God is equals to anything God wants it to be. Equal 1 add there with God. Ihe ọbụla Chukwu nacho ka ya eme ka adịtị ya apụta because it doesn't matter. Now, n'ezianụ ngọkpala ahụ ajụla ajụ ngọkpala ahụ na nwere onye na-abanụ. Look at how the people are happy because now they have started seeing the light. This is a prayer of so many people. Many people that have gone wishing for the betterment of that region. Ketano homa batagolo ha. Achom kunu kulida kunu nene kande mmadu siya rejoice. People came out in their mass. The youth apata. Obokwande gobile gobio. Bokwanda anwa ejeme caricature na street. Ya bunde jiaka ha on their own. Wepota wesina ha ginime. No Zion ka ha Yesu. Because now there are a lot of things they have started witnessing it and they are again saying it. Oborokwa mgbe ndị nke na-epụta mgba si na hedia na ha bịa lụọ ọrụ because they have seen good thing abịa ka emegin ka ha bịa lụọ ọrụ on their own free of charge. Ihe a ndị wepụtara onwe ha free of charge mgbe ha lụọ ọrụ ọ dịka nke ahụ ezube ndị ọzọ pụtakwa. This is why people always rejoice when the righteous is in power. When good things begin to happen in a society, they marapatawa in their mass. Up and down. These are people that came out in their mass. Kawe megine, kawe sulung orion ni homane na akwado ibata na their territory. Woro no na akwado no bataga abata. Because Imangwam that region has never remained the same ever since Zion stepped into that place. It's so pity that in a lot of people batala, people are still fighting and then again na zone ndoro ochiche ka ha nwee ike wee occupy one position or the other ka ha nwee ike feel na ha ya enwetatu ihe or na ha ya emesi mmadụ ike. Na nghọta all these things beginning propaganda. So I will look here when I can all the whole Zionites, all the whole Zion ministry, everybody obana wish Zion in home. Ajohara when I was again ni homa ya na batabeha, ihoma ya na bohihu, ihoma ya bolonkeha, ochi ya budia own forever and ever. In Jesus' name, Mabikono. And as in this video, but don't forget to also subscribe and share this video. Drop your comment in the comment section. Cordon numbers on the bye. Sidana nga sayo ibe du black ya ba la 100,000 naira em kere ya 10 million naira e golla people cannot stop you to do whatever you want. Today we have 30 billion 35 billion 120 billion. Amala ancient kingdom comprising Amala autonomous community, Dinka autonomous community, and Alexia autonomous community. Actually, His Excellency, the Executive Governor of Igbo State, Senator Hope Osodimma. Whoa! One night workable evangelist Abukobi. All that I never did teach in Igbo State. Omona Kampunu Kewe Joku. I won't know Mala. Monam Bishi Kewere Allah. I would allow to teach it. You cannot have a whole excess plot of land. You cannot know Igahala. When we had you, Mega. Ma.
Gọvanọ hapụ ụzọ dị mma onye ọganihu nke obodo abụ Imo steeti ọganihu nke nke ọgbara na-emetụ n'obi si Ebuka Obi na ọ bịa n'amaala na ọ bịa na Mbishi ya mee establish Zion Ministry n'ihi ya ndị youth of amaala Ikem and Alati Autonomous Community anyị na-eme ka mba ụwa gbaa gburugburu marasị na isi Ebuka Obi bịa n'amaala Evangelist Ebuka Obi achọkwuokwe ala ọzọ ndị amaala Ikem and Alati a ga-enye ya onwe ihe ọbụla chọrọ ime n'ala anyị nyere ya anyị si ya bụrụ oge ya mee ngwa ngwa bịa mee gịnị I want to say thank you for coming to my community. On behalf of Ngopala, I'm here to say thank you, sir. We pray more progress and more unity. We, the youth of Ngopala local government, are pleading for you to resume work as soon as possible. Ebuka Obi Belana Zuba Amala. Chineke Gozie ya. Yani ya oglogo we are among the youngest of the young. Nobody be able to get that. One day, I want to see Laura 7 rules. One day, I supposed to put my second. Oh, I was going to go to all machine. New one. Oh, when they do another way, get my water. Oh, when they none of them can even but go on 3 years. Maybe you to shower, but just a company. Oh, that's the one. A method I was in new way to Salah. A mother was in. What about the woman who was in the now, Jesus. All child of time will go to issue from this community. Laugh for time. And you get to help us to help. And yet they're happy. All right, can you go get the show? Yes, I'm a Janefu. I need you to have him. Yes. I never go go ahead of that. Saturday, whatever you need. Sure. You like I have. Oh, man, enough right now. Sure. Okay. Every help. Yatisia Mato, Yabro Dogu, Otisandama. I say, a young guy of Blago, Guzinama again. Since this year, Abra, over the Lama, Zico, Oblonema, you don't want to Benukunati, Yabia, we're going to Anna, that's what they go, or to the What is also the yes. What is Salamala? What is the Chineke Tiana? Bukobi Meputra, I know Black, on Malana Mala. I want to 1 money, I want to 1 million, I just say 1 million, 1 million and a half. Omre, Amala Brokra. Ebukobi mere ofatala ụmụ nwaanyị isi mkpe na echeta ụmụ nwaanyị isi mkpe mmadụ ga-ewepụta ego were nye nwaanyị isi mkpe ije na ebe a na-eri oriri a na-erikacha oriri tisa adị n'ọma n'ọbụrụ ebe a anaghị achọ ka ọ laa bikọs mgbe ọ na-ebe a tisa dịrị n'ọma ihe ọbụla gị mere ya kwụsị Chineke mee ka ọ laghachila ha ọzọ ihe ọbụla gakwa n'ime ndị eze ma bịa ebe a ya bụrụ wọọ yut ebe a ga-ele alụ youth kwụkwa na-Ebuka Obi nnukwu youth kwụ ya nnukwu because anyị chọrọ ka ihe niile na-aga aga o mere otu nye ọfụma mee tisa dị n'ọma